Ndị sister, ndị niile bịara abịa, ndị otu Kristi niile ma nke onye chiri ya zelo, ndị mba niile, onye ọbụla nọ n'ebe n'ụwa, anyị ji obi ihe ofu ndị ahụ bụ nke mbụ anyị n'otu aka na-ekelekwazi Pete Edochie onye nke bịalụ nọnyelụ Paris Leslie enwere na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Ka anyị nọdụ ya n'obere oge, nọdụ anyị.
nọọ esonye nwanne anyị nwoke Fada Chigbo wee ṅụrịa arụ iri ejikwara ose ya wee chie izuo wee ruo n'ụbọchị tata. Esogbu m na ndị kwadoro maka eso m wee kụziri ya sonye na-ewe n'ọnwa m na-eme 10 years o ji chibara n'ụbọchị tata. Isi anyị si wee metụ aka tata ka m na-enye Chukwu ekene n'ụzọ pụrụ iche maka ife melụ arụ iri gara aga. Mbọsị Chineke rọọlụ mụ bụ nwa odibo ihe na-etosighị etosi ka m gbalị ya odibo site n'ịlụlụ ya ọlụ na n'ịlụlụ ụmụnne m ọlụ. Ana m ekene Chineke maka ya bụ ohere o nyere mụ ka m lụọlụ ya ọlụ n'elu ụwa anụnwa n'ọnọdụ nke onye ụkọchukwu. Anyị na-alụgasị Chineke ọlụ n'ụzọ dị iche iche. Ndị nne, ndị nna, ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa, ọkpụkpọ nke Chineke kpọgasịrị onye ọbụla dịkwazị n'ụdị n'ụdị. Wee na-enye Chineke ekene n'ụbọchị tata maka ya bụ ọkpụkpọ na arụ ike nke o nyelụ m bido n'oge afọ wee lue kịta, na nchekwaba niile nke o chekwabalụ m, n'igbochapụlụ m ife dị iche iche, na ngọzi niile nke o nyelụ m wee lue n'ụbọchị tata. Ana m enye Chineke ekene. Na ajamasị nke tata kwazị anyị na-elota n'ụzọ pụrụ iche nna anyị bụ Henry Anenye Chigbo, onye nke nwụrụ arụ 5 gara aga. Anyị ji masị ya emekwazi ncheta ya n'ụzọ pụrụ iche. Ezinụlọ anyị na-erunye ya bụ ajamasị iji wee nye Chineke ngọzi ya n'ebe ọ nọ, ka site n'ekpere anyị na aja niile nke anyị na-achụ n'ụzọ dị iche iche ka Chineke kwe ka o solu na ndị ga-afụ ya iru na iru na alaeze n'igwe. Ka mkpụrụ obi Henry Anenye Chigbo na mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga. Masị akwazi bụ inye Chineke ekene n'isi unu niile nọ ebe a, maka na ọ bụ nkwado unu ka m ji wee bụrụ ife mbụ n'ụbọchị tata. Ọtụtụ n'ime unu nyelụ m aka n'ụzọ dị iche iche. Ana m ekene ndị yọrọ anyị yọrọ ajamasị ya n'isi m n'ụzọ pụrụ iche. Ezinụlọ Kate Azị, ezinụlọ Oke Nwakile, ezinụlọ Ọkọgụ, Cosmas Modum na ezinụlọ ya, Evelyn Udora na ezinụlọ ya, Patrick Anụmba na ezinụlọ ya, Mr. Mrs. Augustine Okonkwo na ezinụlọ ya, Gabriel Ibeazọ na ezinụlọ ya, Alphonsus Igwe na ezinụlọ ya, na ndị niile gbakọtara ebe a tata iso wee kpelụ m ekpele. Ana m ekpekwazili unu ekpele si na ọ ga-adịla anyị niile mma n'aha Jizọs. Ndị fada bịalụnụ, ana m ekene unu. Oge anyị ga-agbasazi maasị, ekenekwazi m unu ọfụma, na ndị sista na ndị ọzọ niile nọ ebe a. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia site n'ịpụpụta njọ anyị. Onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị omenjọ, Kristi mee ebere. Ọbịbịa gị n'ime ụwa wetara anyị ihe n'ụzọ pụrụ iche, wee mee
ekwekwana ka ọchịchị gbafue. Kụziere anyị ịdị na-agbasa ozi ọma maka ọmụmụ nke Kristi nwa gị site na dị nwere anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụwa niile. From verse 3 to 11. The way we can be sure of our knowledge of Jesus is to keep his commandments. On second thought, the commandment that I write to you is new. Ka eluigwe n'ụwa ṅụrịa ọṅụ. Ka eluigwe n'ụwa ṅụrịa ọṅụ, ka anyị zanụ ya. Ka eluigwe n'ụwa ṅụrịa ọṅụ. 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 Hallelujah. Onye nwanyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'oziọma ga-asọ nke Luku dere. Oziọma bụ onye nwanyị. Mama, nnukwu mama anyị niile a na-akpọ ya fada. O jesi abata, akpọ ya fada, ọza ya. Mara ụmụ onye mụ na ya nọ ife a. Mama, anyị sị na Chineke ga na-edebe gị. Ọ ga na-adịrị gị mma. Ọ ga na-echekwa gị, na-edu gị, na-agbaziri gị. Anyị na-ekele gị na onye ịkpọnyere anyị, nwa gị nwoke, ọ bụrụkwa nwanne anyị. Etu afọ isi enetebu anyị anya kemgbe, o sonyekwa na ndị afọ ị na-enete anya, eziokwu na o si n'ezinụlọ gị, mana dịka anyị si mara gị, etu isi were onye ọbụla n'ime anyị ka isi were ya, maka bụ gbasalụ nwanne anyị nwoke Sele. Kedu onye ọ bụ? Ụnụ maara ya, mara ụlọ amasịrị ya ọfụma. Ọ bụrụ na ngosi maka ya enwee nkọlụ ụnụ ife gbasalụ ịbụ ụkọchukwu, kedu ife ọ pụtara, kedu ife o lọrọ, kedu ife atụrụ anya n'aka ya dịka ụkọchukwu. Anyị agbakọzie okwu site n'ileba anya n'ụmụ obere ife ndị ọzọ, ife ndị a anyị kwupụtasị, kedu etu o si metụta onye ọbụla n'ime anyị na ndụ anyị dịka ndị otu Kristi, dịka ndị Anambra steeti, dịka ndị Naịjirịa. Ọ dịka anyị aga mana ọ kwụrụsiri ike maka na ọ mụọ ndị kwụ ya n'azụ. O nwekwa special treatment e nyere ndị nọ na seminarị, ama na ụnụ nwee ike ịgba aka ebe maka ya. Ebe ya si n'ọkwọ mama onye ede ka eme ya etu a mba. Instead na Sele e nyere ya special watch maka na asị na ọ bụ onye dị privileged. So ọ bụrụ na a na-asụ afịfịa, ekenye ndị ọzọ 1 yard, ekenye Sele 2 ka a mara na ife ọbịa ọgwụ eziokwu.
ọ na-eme ya ọfụma from mmadụ afọ obido na-eme ife niile ọfụma ife ọbụla enye ọrụ ahụchasịa ya ọfụma ebe anyị sịrị na ọkụkọ ga-akwụ oke nọ na-esi na gịnị esi na-eju ya bụ ọkụkọ si na-eju ebido bụ ije bidogodo apprenticeship ka o bidoro mana unu jee n'oke ọfịa tata a ka na-ekwulili maka Fada Celestin Chigbo ndị parish ebe a ka na-ekwulili maka ya igbe arịa m ezigara ya ewee fụ na ọkarịka ebe ahụ eweziga ya ụkpọ ebe a ka ọ nọzi wee tie mmanwụ ọ bụrụ otu igba na nke mbụ ụnụ amazizi oyiti egede ọ dị mma nke a bụrụ maka Sele n'ụzọ ọrụ ya azụ ụkọchukwu ma n'ụzọ ya azụ mmadụ ndị maara ya mụ na ya bụrụ ọgbọ mana ana m enegali ya anya ka ọ na-etolite from CKC in those days to mgbe ọ gụchara akwụkwọ to senior seminary to mgbe echiri ya fada until ọ bịakwutekwa m na Rome. Onye a ịkpọ ya ebe ndị nnukwu mmadụ nọ ọ nọ na ya o ji ebe afọ ya na-ajụ ijee n'ọfa na ya bụ ọgbọ ijee n'ọfa na ya bụ ofu ife ofu itinye in without losing his respect maka ụfọdụ na-abịa eje ebe ndị nnukwu mmadụ ọ bụrụ ife a na-akpọ subservience. So he dies with the big, with the mighty. Mana ọkpọ osi na ya o wee mekere kụzielu fe ozi ọma onye ọbụla na-ajụ nwatakịrị ya kedu ụdị mmadụ ọ bụ ihe ọ nọ na-ekwu okwu mana mgbe o meghere ọnụ ya wee mmadụ ife ya. So he fits into every group, every cadre. He is all things to all people. Dịka St. Paul si gwa anyị ọ ya bụrụ ọ bụ ụkọchukwu ebe ebe na ụkọchukwu tozi ịbụ mmadụ ọha ọ ya batara n'ụkọchukwu na anyị ga na-akpọ ya oje na mmụọ oje na mmadụ ọ gbakpọ oje na mmụọ nke ndị na ndụ mmụọ na be Chineke ya na ya kpaa. You also have to recognize, as I said, therefore, it is not what you do by your own might and by your own power. And therefore, now you need enyemaka Chineke. Onye anyị na-akọ n'obi ya. N'ịga abụ onye ebele dịka ụkọchukwu ka ị wee nwee ike jee n'aka Chineke maka ife afọ ọ ga-agwa ndị mmadụ, ife afọ ọ na-enye ndị mmadụ. Ebele dị mkpa na ndụ anyị dịka ụkọchukwu. Echezikwa na ebele gị. Ọrụ dịrị mụ na unu n'ebe ndị ụkọchukwu anyị nọ ịdị na-akwado gbasite na ebele ya bụ nọmba 1 ebele nọmba 1 ezigbo ndụmọdụ ife na-eme ya bụ na a ga na-enye fada ndụmọdụ fada bụ nwa mmadụ fada ọbụrụ Chukwu ọ bụrụ angel fada na-emekwa mistake. Anyị ga-ejikwa ife anụ material things anyị ga-ejikwa ego ma ife ndị ọzọ wee na-akwado ụkọchukwu anyị ndị ụkọchukwu anyị. Ọ na-abụ nna ọba nnata nsiri nnata ndị mmadụ agbakọ gbara kedu ibu afịa igota a na-ajụ m kedu ibu afịa ana m ana salari mana ọ bụrụ ife nwatakịrị bata na fada anata na-ajụ gị isi obodo oyibo nata of course ndị be anyị nwee kwue ideas. Anyị na-ekene Reverend Fada Mike Onwemelie ka anyị tụgharịa mobile uche n'okwu ọbụla Yọzịa Chineke ji ike niile o nyere anyị aka n'ọrụ ụlọ nwoke nyere anyị niile n'ofu n'ofu ka anyị nwee ike na-alụ ya edozi bụrụ mmasị ya maka ọdịmma nke Chineke na maka aṅụrị nke mmadụ ibe anyị. Chineke nna daalụ anyị na-ekele gị meela anyị amara ụwa matara ịdị mma. Chineke nna daalụ anyị
rịọbanụ ụmụnna ka aja mụrụ unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke nna ji ike niile ịnaranụ. Amen. Onye dị ụwa tụwa n'ihi na ihe omimi nke okwu mere ahụ enye na anyị nghọta ọhụrụ banyere ebube gị, ebe anyị kwere na Chukwu bịara n'ụdị a na-ahụ anya, nke anyị si na ya jupụta n'ịhụnanya maka ihe mmụọ anya anaghị ahụ anya. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Kristi onye gbara ndị apọstọl oge, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nzọpụta ebe ebe anyị na-arịọ nke a site na Kristi n'ime anyị. Anyị nọ ya. Ndị fada niile gara ebe a na ndị na-abịa n'ụlọ iji wee kwuo okwu anụbasị nke nwanne anyị nwoke bụ Fada Samson Chukwu na-eme 10 years o ji wee chi ụkọchukwu. Ọ ijikwu okwu ole ma ole iji wee si anya jisie ike n'ọrụ nke ọ na-alụ. Mana bifo mee nke a, eji m afa
ndị Ogbunike parish priest ndị ụka niile na mụ onwe m wee na-anabata nnukwu nna anyị. Ife eji sị ka mụ anabata ya bụ na unu mana onye nwachibụ fada. Ọ bụrụ na ọ bụrụ ma fada Venerable Fada Mike Obi Onwuebelie mgbe ọ bụ onye isi anyị na Naịjirịa hie, ọ bụ n'oge afọ ka echi bụ ụkọchukwu. Ọ bụ na ọsịsị echi na agaghị echi maka onye maka onye isi oge afọ na Naịjirịa. Ya abụọ nnukwu nna m ukwu ka ọ bụ. Ebumnobi anyị bụ na otu ọ nọ na Rome, ọ ga-anọkwu 8 years. Ọ na-akwụsị na that 8 years na anọchiere. Maka na anyị maka Chukwu na-emere ya bụ ife ọma, mana o nwezi onye Chukwu na-adịghị eyuz wee na-eme ife ọma. Na Chukwu si n'aka Celestin wee na-eme ife ọma. Ife anyị na-ekelezi ya bụ na o kwelu ka Chukwu si n'aka ya na-eme gịnị na-emere anyị ife ọma. Onye mere anyị ji esonye ụbọchị taa wee na-eme gịnị na-enwe aṅụrị wee na-asị ya jisie ike. Masị ebe mma na-asị ya jisie ike mana ife anyị na-ekwu bụ nke ọ na-eme ọfụma, nke ọ na-eme ọfụma ka m chọrọ ka m kwuo. Ife afọ anyị na-asị ya na mụ nwa ala kesịrị ya ndị mgbe o ji obodo ibu anụgbo na-ebu. Maka na ọ nwere ebe anyị jere nwanne ndị ya ahụ ebunye oche ebunyere ihe ọgbata ejide aka eji echewe oche ọzọ. Ede nji oche apụtawa oche ọzọ na ibu anụgbo na-ebu na-arọzi oche ọ ga ka anyị na-asị ya na wọchị. Ana m asị anyị na-asị gị ịdị jisie ike, ọ ga-adịrị gị mma. Ọrụ ịka ya arụ ka buru ibu n'iru. Ekpere anyị na-ekpere gị na mmụọ nsọ ga na-anọnyere gị. Virgin Maria ga-abụ gị n'azụ, ihe nsọ niile bụ gị n'azụ. Ihe arụ ya wee rue ihe emekwa 25 years mee 50 years wee dịrị wee gaba. Ya bụ ekpere anyị n'afa Jizọs Kraịst. So you see no question because they can have Jesus. So when the mass woman in it, none. Kashnik and Yella, many nine event. Oh, even there, I understand a Christ in one eye. Ndị ọkọka parish ekele m unu, ndị ụgbọ ekele m unu, ndị gbara m ekele m unu. A sị ka a na-ekele ogidi niile, ndị nne m ochie ekele m unu. Ibe merụ bụ na a sị ka m bịakwu unu na nna m ka nọkwa ya. Enwekwala aka eze, ọ ka nọkwa ya. Wee sị ka m kpọọ ya ka o jiri aka ya wee kelee. Unu biko gbaghalụ ka ya wee kelee unu. Ndị fada bịara be anyị ekene m unu. Unu mere ọfụma wee bịa. Ndị sista ekenere m unu. Ndị ọgọ m n'Ogidi asị m unu nọ. Ndị enyi anyị maka na ndị okenye si na onye nọ n'ubi ya na ọ bụrụ ya n'anya. Ya ndị ebe nwa anyị rụgara ọrụ tupu o wee jebe rum, o wee sị ka ọ bịa soro anyị nwa aṅụrị tata. Ndị ọgọ m Nnewi na-agasị onye ọbịa chaa na ọ bụrụ ka ụnyaahụ ị bịara abịa, ọ bụrụ ka ụnyaahụ a na-eri aṅụ ụka ka ị bịara. Obi ji aka ibie. Ọ bụrụ na nwoke nwa ejidere ụbọchị mebie naanị bụ ibe unu aka abụọ eke na nkwụ.
Mana ka ọ dịba ọzọ onye na-ewere oke gbuo ya asị na chi egbu onye nke Silva ya ebe n'anya na abụọ ụwa aka bụrụ esiri ike ya bụ biko daalụ Otito dịrị Jesu Kristi. Ana m ekele unu maka ndidi unu nwere wee ruo oge taa. Anyị anọteghị aka na aja masị ya. Anyị amekwu ọtụtụ okwu. Maka na ife aka ga-eme eme dịkwa. Ndị abịaghị na ọgwụ ahụkwa mmiri wee na-aga n'ihu. Na mbụ ana m ekele Chineke Chike niile. Onye ọ masịrị na m ga-anọ n'ọnọdụ a na ọ bụrụ na ike aka m. Ọgbụgbọ ka a kpọrọ m mgbe nọ n'ebe m nọ wee zaa. Dem adị m nkwadobe. Maka na ọ nwere onye na-eweli ọrụ ụnụ nwa na ike aka ya dịka akwụkwọ nsọ si gwa anyị. Belụsọ ma akpọrọ gị dịka akpọrọ Erọn. Akpọrọ m, ọ bụrụ m kuru jebe. Ọgwụgwọ esi iku na-ejebe ikekwe ma merụtara na m ma eje saịdị afọ. Anụ m eje saịdị ọzọ. Mana akpọrọ m wee jebe. Ana m ekele Chineke onye kpọrọ m wee na-ayọkwa ya. Ya nyere m aka ka ya bụ ọrụ okenye m ka nlụrụ elu enye etu ọ ga-adị ya mma dịkwa ndị nke Kristi mma. Na-ekele mmadụ niile gbakọbara ebe a taata, ọkachasị ndị fada ndị enyi m, ndị si ebe dị iche iche wee bịa. O juru m afọ rinne etu m si gbaa m okirikiri maka na ndị anya n'aka nri afụ m unu, n'anya n'aka ebe afụ m unu. Oge Krismas anyị maka mmemme si ebuju. Ọtụtụ n'ime fa emesigoli wedin ma ebe ndị ọzọ fa nwere wee gbalụ bịaba. Ọtụtụ si ebe tere aka, ndị krọsụchara mmiri, ndị chọrọ akụ na-asa na mmiri na-asa. Mana dịka etu mụ na fa si dị, ọgwụ na fa ga-abịa n'ụbọchị ata mmakpa okwu na afa n'ofu n'ofu. Ma ndị fada asị m na ọ ga-adịkwara unu mma n'aha Jizọs. Mana chọrọ ikele n'ụzọ pụrụ iche Very Reverend Father Mike Onwendelie bụ Assistant General Superior ndị Holy Ghost Congregation dịka MCC wee wu nation worldwide. Anyị nọ na Rome. Mana ife ọ na-emelụ m na Rome, ndị kwụkwọrọ egwu nze na nkọbi ya na Chika eji na Chika ahụ. Maka na ọ gwelụ m dịka nwa ya n'ụzọ pụrụ iche. Na-arụ izizi m bịara na Rome, ọ sị m bịagoro ka mmalị emebi ya. Mmụ bịa ka ya gwa m etu esi aga, ka ya gwa m etu esi azọnye ụkwụ. Bido eri oge afọ, etu a ka o si atụnyere m alụ, etu a ka o si enyere m aka. Ọ nwekwara oge ọ ga-agwọ gbajuo dọrụ, echekwukwara m nna anyị ukwu. Gwa ya etu anyị si agụ unu amago n'ife na-adịrị ụmụ akwụkwọ. Ọ bụ ọzọ ka ndị ekwughị. Kama na ọ na-agụ ọnakọta ọsị m nwa m, were gị wee jee golu akwụkwọ a na-agụ, were gị wee jee golu ben. Ewerukwa m wee jee ọkụ ya bụ na nna adị ndụ. Ụmụnne m n'okwu n'ike kelere nụ Fada Mike Onwendelie. Kelere nụ Mike Onwendelie. Asịkwa m na ọ ga-adịrị ya mma n'aha Jizọs. Asị m na ọ ga-adịrị ya mma n'aha Jizọs. Onye sị na mma adị, onye afọ ga-adịkwa n'aha Jizọs. Onye sị na ọ ga-adịrị m mma, na ọ ga-adịrị ya mma n'aha Jizọs. Fada Imeka, n'akwụkwọ n'ike niile na-ekele gị. Wee na-ekele ndị ọzọ niile nọkwa n'ebe a, ndị Reverend Sisters, unu n'anya fa bara ụba. Ndị nọ n'aka ememe ebe a, ndị Daughters of Divine Love, ndị mụ na fa biri n'ụgbọ tupu m wee jebe ịgụ akwụkwọ. Ọ bụ fa nwa nọ ebe a. O juru m afọ rinne na fa si ụgbọ wepụta ije obodo oyibo. Ndị sista anụ makpọrọ m n'ụzọ pụrụ iche. Mee m ụdị send-off nna tụbara anya. Eri oge afọ mụ na fa na-akparịta. Mgbe ezi efe taata, ndị sikwa ebe dị iche iche. Ọtụtụ si Delta steeti wee bịaba ebe a. Ebe tegasịrị aka. Ndị Mother of Mercy, ndị sisters
of Evangelization na ndị ọzọ n'ebe enugwa. Ana m ekene unu rinne. Wee na-achọ ka m kenekwa ndị ezinụlọ anyị ndị na-eji bụ nna anyị bụ aka eze nke ịbụa. Ekenego unu, mana ana m ekenekwa nyanwa na ndị ezinụlọ anyị niile na nkwado fanyelụ m were n'ụbọchị tata. A sịkwa m unu na ife afọ unu ji chụrụ Chukwu aja na ọ ya nara unu n'iyi n'aha Jizọs. Ngọzi nke Chukwu ka na-eso unu. Nnekene ndị Ọkọfịa Nnewi, ndị mmalitere ọrụ ọnụnwa eriechiri m ụkọchukwu na befa 1994 na nkwado unu na enyemaka unu. Ife niile unu merụ m, ana m ekene unu. Unu wee bịakwa ebe a tata ka Chineke gọzielu unu n'aha Jizọs. Ndị nkwele ezu n'aka ndị oyibo anyị, ndị mụ na fa nọrọ ofu mgbe arọ. Ọnụnọ m unu na ọ bụ eziokwu na obere mpe mana ọ nwere ike ịrịba ama. Ana m ekene unu rinne etu unu si wee bịa. Ndị na-abịara ọnụ ekene m na-agagwazịlụfa daalụnụ unu emeka. Na-ekene ndị Igbo arịa m. Ịgbana m ekene m unu. Ịgbana m ekene m unu. Ọkala abụ. Ọkala abụ kingdom. Ọ bụ egerege bi na mkpu. Ije mụ na ndị Igbo arịa mmadụ akọsị akọsị. Fa na ebe enụnwa n'ụzọ pụrụ iche. Mgbe a ga-ebido mmemme, unu ga-afụkwa ife fa ga-eme. Maka na ọ bụ ebe ọbụla m na-eje, fa na-eso m. Fa na-eso m ebe ọbụla m na-eje, na-akwado m. Ịgba arịa m ọ ga-adịkwara unu mma. Ana m ekene unu rinne, na-asị na ife ọma unu merụ na Chineke ga-akwụghachi unu mmadụ kwuru mmadụ n'aha Jizọs. Amen. Na-ekenezi ndị ụkpọ. Ụkpọ ọ bụ n'ebe afọ ka e lechara anya wee sị m ngwa m gabazia na m anwago. Ndị ụkpọ pụtara n'ụzọ pụrụ iche wee nye m ụdị nkwado nke m natụbara anya na mkpụrụ arọ ole ma ole mụ na fanọ. Mgbe nọ n'ebe afọ aṅụrị m na-abụ 24 hours. Ọ nakọta dịka etinyekwu 1 hour n'elu etu mụ na basi wee dị. Ọtụtụ n'ime fa nọ n'ebe a mma mkpọbara fa n'ofu n'ofu. Fa wee zibara ka ụkpọ wee galụ bịarụ parish priest fa wee bịa Fada Damian Okeke. Fada ana m ekenekwa gị, na-asị ka iburukwa ekele m sobe ndị ụkpọ na ọ ga-adịrị unu mma n'aha Jizọs. Ana m ekele ndị nkụzi m niile n'ebe a, ma ndị nọ ebe a ma ndị na-anọ ebe a, maka na asị na ọ bụ aka mere azụ mgba. Ana m ekele ndị nkụzi m, ụfọdụ n'ime fa nọ ebe a dịka oge Fada Asọ Anya na-ekwu okwu. Fada Asọ Anya bụ onye nkụzi m. Oge Fada Mike Onwe Merie na-ekwu okwu, ọ sịrị na ya dị chọọ na enyere m special preference na seminarị, mana Fada Asọ Anya si na-enyere m special preference. O eziokwu, Fada Asọ Anya ji aka enye m ya bụ special preference, mana unu ma special preference dị ba ọ na-agọ pesa ndị ọzọ 5 ọbịa ntụ. Ọ bụ ya bụ special preference. Maka na ọbịakakwa m kama na ọ gasịrị mụ onye m aka. So Fada, ana m ekele na-ekele n'ụzọ pụrụ iche Mr. Nwakile. Ọ nọbụ n'ebe ni Mr. Nwakile bụ nke n'ụzọ ka hafụ gị. Ọ bụ onye halụ seminarị, onye apịakebere m ịtarị. Anyị na-asị na ụna unu ga-amakanye ọbịbịa unu. Mana ka m kelesịrị, achọrọ m ka m werụzie ọnọdụ pụrụ iche wee kelee ndị nne m ochie na ndị nna m ochie. Maka na ada arapụ isi aka awụrụ ya. Maka na ọfa sụkwa n'isi afọ wee gbawa okwu. Nne m ochie ọ nọbụ n'ebe a, amụrụ m ọnụ nso n'ebe ọ nọ. Ọ dị ọ nọ nso. Ọ nọkwa ebe a, ya bụ onye mụtara nne m. Ọ nọkwa ebe a, na-ekele Chineke na ogologo ndụ o nyere ya wee ruo kịta. Na-ekelekwazi onye nọchitere anya nna anyị ochie bụ Chief Ebubedike Tony Bosa. Ọ nọfụ n'ebe ni ya nọchitere anya nna m ochie. Ana m ekele ogidi niile na-asị na ọ ga-adịrị unu mma n'aha Jizọs. Ndị anyị niile bi n'Ọnịcha, ndị anyị na-aba bi na Wọlịwọ na ndị ọzọ dị iche iche, biko ndị nna kpọrọ nye wute n'unu
maka na ọ ka nkụ dịka onye Nnewi kwuru ọ ka nkụ n'ụbọchị ada mana ife a ga-eme ka dị n'iru ka Chineke gozie anyị niile site na Kristi n'inwe n'anyị. Espíritu Santo. Thank you.